Let's me cho ifo ya be no tije na ati kirikiri eze o. Nnọkọta mụ na nwunye m na-ekele mụ na nwunye m ikpe na social media. Ha ka ụbọchị ụda ka bidozi asị na mba adịghị m ụdị ife a ara eme ya n'otu mkpọ. Anọkọta mụ na nwunye m abịazi akọbazi akọ o jikwa wee bata o wee bụ na na onye a na-achị nwaanyị ka ejezi onye a ka na-awa ka nna awa. Dekwa wedding akwa mmadụ gokata akwa make at expenses a kita bialu wedding n'ime village kita oluo April gini ha na-aba ese okwu tụna na-eke yu na-eche na marriage bụ ọ dị ka unu na-eji pasa anụ love ịmakwa na ogi na onye a ọ sị gaba na coast kilia una feji ike na amọkwu marriage na-eme trad na-eme wedding. Hey God. Onwekwa onye nsị ya anụ na nwaanyị ma ọ bụ ya anụ na dị n'ọka ngwa ya bụ ọbụla ka ọ dị n'oyi ka ọ dị n'ọnụnụ. Ndị na-ewegala okwu a bụ ụmụ nwoke. Ekwukwana maka ụtọ ụtụ jebula ọkụ dọba n'ụlọ. Nwaanyị nọkwa ọnọdụ ka ụkọ. O ji nwaanyị ji onwe ejide ala nwaanyị. Ọ bụrụ na ị na-anọvu n'ilo 25 ị nọba n'ilo 10. Ọ gị maka daily bread gị si abịa. Mana ihe nna-achọ ịgwa bụ na ọbụla ka nwaanyị dị oge gịnị ha na-abụ na anyị ka ọ dị oge nwaanyị nwere 777 characteristics of living human creature which 77 divided by 77 equals to 7 zillion undifferentiable proper infraction. Ima predict mu nwaanyị wedding mmejekwa this year na achọkwa m njesia wedding nnata isi na nwa nwaanyị ahụ bụkwa ezi mụ ada anụzi mbịa alalụ traditional marriage bịala wedding unyi anụkpọkwa onwuno bakwa anụ ọfụma nwaanyị na-echenji nwaanyị can change ife ahụ ọfụ o ji bịa ọ bụrụ na ọ dịrọzi ọwapa ma a na lọfụ nwaanyị bụ taiko amarọ ka m mesikọwala ka nwaanyị siri mana ụmụ nwaanyị ma na ọfa ka ọ ka njọ n'isi faya abịa kọba women supporting women yeah you don't know what you are saying but alọbụ ife na-apịa ebe ore ụmụ alọba ama na-agwa ya ife fa na-agabiga ịnụhala nwaanyị ejideghị ọbụ ọkwụ ọgwụ na ojideghị hei ka ebe ịchọkwa na eje ọkasọ m nọ n'isi ya ịlapịa na ọdị mata ego a na-agafe nwaanyị hold it down. Ifu nwaanyị afọ ị na-agwa okwu oge ahụ ọ dị n'aka ọkpọchi ịgbalị ise nọdụ onwe ka o sikọnata anyị n'aka nke 4 years 3 years ebe a na-akọ isi a nwaanyị tukwula mata egbuwa ya isi ị na-enekwa nwa ọpa nsi ị na-enekwa nwa mgbe eko si na onye egbuwa ya isi o ka ife ya emekwa nwoke a na-anwụ before ịnụọ nwaanyị ife ya asaa n'anya ya ọ bụkwa na ọ ya eme ya ka o megide go inwe ike ịkwadosi chọọ ịpụ nwunye ga na-ekpe ekpere ka mmiri si ka gịnị ya na-abụ nọdụ yeso onwe ihe agwa m unu n'ikpu bụ alụsị otu nwaanyị bụ alụsị onwe ihe dị ya neshọra maka na gịnị agbago ndụ onye eji uche a na-akụghị injin mana ịma mma onye eji ya na-achọ ka ịnọ ihe ọbụla ya ebuteghị n'ụlọ nwaanyị bụ ihe ọbụla ya eme ya kọmfọt ka ọ chọọ je wetali ego nọdị ya nso ọ chọọ fa na-agba at the same time so ị na-anụkwa nwaanyị uche ga-adị ya unu polu kopu parabara anụlụ ọgwụ esi ebe a ịkpọ m epikiri ọmụmbụla ajọ mmadụ adị m akụkọ ude anyị ka afọ ịkpọ ọmụmụ blọkụ ọgụ na nsi agala onwe m ịfụrụ ya mbọsọ ebe ọbụla chi jiri bọs malisi ya mechisie ụzọ ata adịgo ka ọ ya adị mụ na ya adịghị emekwa ife bebi kọmbak ma achọbero m ya na nụta nwaanyị malụkwa nkunsi anụ nwaanyị ọ bụ ebe okweje okwe ego ịmapụta ozugbo na-egosi God nkọwa oke na next time ọ na-edifferentiate woman ịghọta ife bụ nwaanyị tụọ gị down ebe ifu na onwere onye bụ ịbalụba ihe abakata mba luo item na-Abịa steeti wite ọkada si obodo nwaanyị ya control ogi from Germany Abia state okonye go konuka before you marry you observe very well why obro ka dị na marriage ka ọ dị n'ọnụ let's me cho ife ya be no tije na ati kirikiri eze o nnọkọta mụ na nwunye m na-ekele mụ na nwunye m ikpe na social media ha ka
pursue that car bidozi asina ba de we di fa re mi ado tu for anu kata mu na nwunye ma bia se akọbazi aiko ojikwa wee bata wee bụ na no ya na ice nwa ka agency oyi aka na abaka na awa dekwa wedding akwa mmadụ gokata akwa make at expenses akita bialu wedding n'ime village kita olu April gini ana abese okwu tu na ke you na echi na marriage bụ ọ dị ku na eji pasa anu love imakwa na ogi na onye a ọ sị gaba na coast kilia onye chikwa ya zelu so I ya live too much.